ịma na abịa na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa enwere oge udu mmiri na oge ọkọchị. Ịghọta, abịazie na udu mmiri kwọrọ onwe ya, abịazie n'oge ọkọchị. Oge ọkọchị a dị ihe mkpọrọ ụzọ abụọ, ya wee oge gịnị? Oge ụgụrụ na oge okpo ofufu. Oge okpo ofufu ya wee oge okpo ofufu anwa bụ ihe a na-akpọ oge hit. Mana abịazi n'oge hit anwa, enwere ihe ndị ọcha mepụtara anyị eji achụ hit anwa. Ihe ọ bụ air condition, AC. Ịghọtara? Mana ịbịazi na AC anwa were afọ Igbo. Ịma na ebe a ka ọmalịcha na ihe asị gịnị mere m ji ekwu ogologo okwu? AC a ka m chọrọ ịgwa gị na AC nwere afọ Igbo. Ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ igwe ntụ oyi. Ịma na ihe onyonyo meburu gara aga akọwara anyị igwe nju oyi bụ nke a na-akpọ